ụmụ Igbo niile ndewo no abụ maazị CMS nnakọ maazị otu aka ọ dị n'ụbọchị nketa anyị na-etoro Igbo CNN anyị nọ n'ajọ ọfịa very deep inside forest n'ime etiti Sambisa forest na-eweta n'akọ nketa gwagazianụ ntị ma nụ n'isi okwu anyị. enweela ọya pụtara ọhụrụ a na-akpọ COVID-20 nke pụtara hunger virus. Symptoms ọya ndị a gụnyere afọ ime mkpọtụ, yawo afọ gị yawo wee na afọ gị na-agba kpụrụkpụrụkpụrụ kakpụrụ oke echiche ibidobedi ihe na-eche ihe ọ ga na-eme gị ka oke eji oke mgbakashi isi otu aka ọ ga na-eme gị ọ dị ka arụ na-achọ ịgba gị oke isi ọwụwa, ụmụaka ibe akwa. hei ka njọ ụmụaka ya na-eti mgbe ọ ga-eji amata na ya bụ virus abịa ọgụ ebe ị nọ ụmụaka ya na-eti ọbịa ọ dị ka isi gị ọ na-ebu ebu yawo efugo foto ụmụaka nọ mgbe alụchara ha ọ ya dị ka isi ọfaba bụ arụfa bịa taa arụ ụtọ ya bụ ife ga na-eme gị eriri afọ ga na-etọsị etọsị dịka ọ na-eyebisi dịka ọ na-atawasị gị atawasị ọya na-egbu ngwa ngwa karịa coronavirus. vum akwa vum within 5 days na anyị jikwa ohere a na-ayọ ndị na-ere garị n'ime ahịa ha biko dododo ha wepụrụ anyị ego na garị ha biko ha wepụrụ anyị ego maka ọya ya egbukwa na episis ma ọ na-ewepụrụ ego a garị sokwa ihe na-azọ mmadụ ndụ biko nke a mina gịnị ana m ya na ha biko ị na-ebe biko na gịnị mere arụ isi adịkwa unu mma unu ere garị 2005 pence fụkara na 400 naira onye tụrụ maka isi adịrị unu mma ji ya nwayọ akwa ịgbaki mana ihe awụ mfewa na ere garị 25 mara mi na onye afa aka m adịkwa ya aka gị agaghị adịrọ ego ego tenụ kpọgọ ka nwa ga-abụ ife anyị na-akọ ife akwụ wickedness akọta m ndị nkeji ji na azụ 150 ife nso ụbọchị bụ 500 naira ji 150 eju afọ ji 150 na-eju adịrị eju afọ ma adị mgbe 500 naira ife a bụ pure wickedness ndị mmadụ agba unu agbaga wicked chineke nwetara gị ọha nọ n'ebe a nọ dịka ị na-enwe nke nwee ike jiri nwayọ bịa na-eme na anyị na-amatara ka nwe ihe emenwu mechaa akọ eji nwayọ ekwe agbaghị okwu na-eme mechaa akọ biko ka m si ekwu ndị na-ere garị na ji biko wepụ n'aka